ụmụ ọdịnala Igbo Nkwọ ọma nụ a sị m ka chi nkwọ gọzie anyị niile ka gwakọtala anyị ndụ ogologo ndụ na-arụsi ike ifeanyị ere na ifeanyị ahụ si na anyị gwuo n'aka ndị ka anyị bute mma n'aka ekpe mma n'iru anyị mma na azụ anyị mma a sị m na onye chụba anyị ya daa ka ọ maka meela anyị a sị m na akakaka ya ma anyị ma jiji ya ma anyị onye isi n'isi anyị gbara na aja ya were isi ya zere aja ka anyị sikwa ya ka ọ esi wee dị n'ọfọ ise aka m bụkwa onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri isiokwu nji maka ya wee bịa tata bụ nkwọ bụ maka ka anyị tụgharịa uche n'ihe gbasara ịgọ ọjị n'ọdịnala Igbo nke a bụ maka ndị ihe dị n'ịgọ ọjị na-agbagwoju anya ma ọ bụkwanụ maka ndị ka na-amalite njem ha n'ihe gbasara ọdịnala Igbo. Ile anya na tebụl a ịyafụ ose ọjị, ịyafụ nzu, ịyafụ edo, ịyafụ ọjị Igbo, ọjị gbara anọ, ile anya ọfụma ifu na ọ gbara anọ. Ọjị gbara anọ bụ maka iru ọma, ọjị eji ekpe iru ọma, bụrụ ọjị eji aga ọfọ ngozi, ọjị udo. Ilekwana anya efu mmanya ike. Na ọ bụ na ị chọọ ibido ịgọ ọjị gị, ọjị ụtụtụ gị, na ife mbụ ihe eme bụ ịsa ilu gị, saa aka gị wee zachasịa ebe ya nọ wee gụọ ya bụ ọfọ. Ọnya bụ ihe izizi ikwesị ime. Den nke ịbụọ, iweta ose ọjị gị. Ihe a bụ ose ọjị alligator pepper. Iweta ya, iwepụta mkpụrụ ịnọ, ichiri abụọ n'aka nri, chiri abụọ n'aka ekpe. Wee bido n'isi gị nke nọ n'aka nri gị, bido n'isi gị wee na-aghachasị onwe gị ụchụ mmadụ. Ị na-aghachapụ ya n'arụ gị. Tata bụ fichaa ya, fee ya n'isi, na ị na-ekwu ya na Nkwọ, na Eke, na Orie, na Afọ bụsara obere asọ. Ekwe nke nọ gị n'aka ekpe igwe ofu ya, ị gaba ebe ụkwụ na-ada aga, tụfuo ya. Ọtụtụ mgbe ọ na-aka mma ịtụfuo ya n'ebe ukwu osisi dị, ma ọ bụ n'akụkụ fence, so that ka mmadụ hafụ ịkros ya. Maka na mgbe ị mere ụdị ihe a, ọ ka na ebe ahụ ikuku a na-eku, ihe ahụ idiklerụ ka na-aga n'ikuku, na-emezu ihe ikwu. Ọ bụ na idosi ebe mmadụ nwaanyị nọ na nsọ krọsụọ ya, ịma na o mebigo. Ma idosi ebe onye nkịtị ga-agafe, ịma na ebe ọ bụ na ikpere ekpere maka ịkpọ ụchụ ka iji ya wee nyachapụ, ịma na onye ahụ ekporogo ụchụ ahụ. So ya ka ọ ji adị mma idosi ya n'akụkụ ukwu osi nọ n'ọfịa, ọ idosi ya n'akụkụ fensị ebe mmadụ na-ama krọs onwe ya. Nke a bụ nke mbụ. Nke ịbụọ bụ iwe fesie east. East bụ ebe ahụ anyanwụ ụtụtụ si apụta. Ọ bụrụ na ị nọgodo obodo oyibo, ị mara ebe ahụ anwụ si apụta, ọnya bụ your east. Ama m na ndị n'obodo oyibo na mgbe ụfọdụ n'ihe a niile nwere ike ife ha ahụ inweta, mana onye nwe n'obodo oyibo ga-afụ mmanya ọkụ. Mgbe ọ bụla ị chọrọ ịga ọfọ, ifesie east, wee welụ buru nzu gị, ọjị gị na mmanya ike gị, wee fesie east, wee kpọkwuo chi gị, chi ụwa m. Ịkpọkwuo ndị ichie mụrụ gị, ndị ichie dị na be nna gị na ikwu nne gị, kpọkọ arụsị dị be nna gị na ikwu nne gị, kpọkọ anyanwụ na agbara, kpọkọ ndị mbụ na ndị egede, kpọkọ ndị anị, kpọkọ ndị mmiri, kpọkọ ndị ikuku. Ịkpọkwuo ha, ịkpọkwuo isi na mmụọ niile na-anara oke n'aka gị, na ha bịa na tata na gị nwa bụ Ifeanyị nwa Okeke, na ị na-akpọ ha. Si na onye ọbụla ị na-akpọrọ ya kpọọ onwe ya, na onye kpọrọ ya kpọọ ibe ya, na ị nara akpọ oke. Ha zukọ, ị na-atụrụ fa nzu, ịgọbazi ọfọ. Ịgọcha ọfọ gị niile ife chọrọ for the day or ife chọrọ na ndụ gị, iwe were nzu, maka na iburu onye echiri echichi, isi otu a wee si ha na ị na-atụrụ ha nzu. Ọ bụrụ na Nkwọ, isi ha na ị na-atụrụ ha nzu na Nkwọ, na-atụrụ ha nzu na Eke, na-atụrụ ha nzu na Orie, na-atụrụ ha nzu na Afọ, na-atụrụ ha nzu n'afịa na nọ n'ụbọchị n'anụ.
ka a mee ka ngọzi bịa na ndụ gị. Iweta edo gị, isi ha na edo bụ udo, n'ihi na-atụrụ ha edo, si ha na udo ka ị na-achọ na ndụ gị. Ebe ọbụla ọgbaghara dị, ya tinyere ha udo, i wee tụwara ha edo na imechaa ya, wee weta ọjị gị. Iweta ọjị gị, si ha na ọfọ ị na-agọ na nzu na edo ka ị na-agọ n'ọjị, na isi ka nye gị ihe dị ndụ, ihe gbara ọkpụrụkpụ ka ọjị a iji n'aka. Ọbụna onwe ife ọzọ ya ekwu, ikwuchaa ya, isi ụtọ awa ọjị gị. Iwe ọjị gị, ị na ọjị a ịfụ na ọjị a nwalụ gbara anọ, ihe a bụ ọjị gbara anọ. Iwe ọjị gị, iwe si ụtọ a, iwe si ụtọ a wee wuo onye bụ ọjị walụ. Akwifu gị ya, isi ụtọ a wee wuo ya, iwepụta ofu, ịtụpụrụ ha, isi ha na-ekwe ọjị, ịtụpụrụ ha ofu ọjị. N'ọjị a ntụpụrụ, ọjị a kịta bifo ntụpụ, nke a ntụpụ bụ ọjị nwoke. Iwe ọchị ọjị, ịfụ na ọjị na-enwe nwoke, ọ na-enwe nwaanyị. Ifuru ndị nke a ike ha na-abasa abasa, ọ nke a bụ nwaanyị ya. Iwe ọchị ya nke a ọzọ, ịfụ na ike ya basara abasa, ọ ya bụ nwaanyị. Mana ndị nke a chịkọtala ọkpa, ọ ha bụ nwoke. Nke a ntụpụrụ n'iro kịta bụ nwoke ka ọ bụ. N'ime ọjị gbara ịnọ na ịbụọ na-abụ nwoke, ịbụọ abụrụ nwaanyị. Iwe mechiezie, iwetazie ofu nke ị achọ ịta, iwetu ọlụfa anya ọjị. Ịtụsia anya ya, na nwata anaghị ata anya ọjị ebe ndị okenye nọ, ebe mmụọ nọ. Ịtụcha anya ọjị, esifa n'oke fa, ewupụlụfa anya ọjị fa. Tabirikwa, iwe bute mmanya ike ịga ọfọ, ọkwa na ọfọ ịgọrọ n'ọjị, ịgọrọ na nzu na edo ka ị na-agọ na mmanya ike, na ka anye gị ihe dị ọcha, wepụrụ gị ihe ike. Wee gọzie gbarụ mmanya ike, wee wụsalụfa na ala. Sifa dịkwa mmanya, ha ṅụọrụ gị mmanya na nkwọ, ṅụọ ya na eke, ṅụọ ya na orie, ṅụọ ya na afọ, ṅụọ ya na afịa na nọ n'ụbọchị na anwụ, wee ṅụbiri. Ihe a bụ maka ndị ka na-ebido njem ha n'ọdịnala Igbo. Otu ị ga na-esi akpọkụ chi gị, akpọkụ ezumezu gị, akpọkụ mmụọ niile na-eso gị ụtụtụ niile n'anyanwụ. Ma anyanwụ adọrọ, ma anwụ adọrọgodo ebe ị nọ, ifesi ha na east, ifesi gị ebe anyanwụ si apụta, ịkpọkuo ha, ka ha zukwuo, ịyọ ha ngọzi fọdụde. Ọ bụ na o nwere ajụjụ ị ga-ajụ gbasara nkụzi nkụziri tata, ma ọkwa nkụzi nke m na-akụzi bụ sins, jụọ m. Ọ bụkwa na ị chọrọ ka a gbaalụ gị afa, ma na o nwere ihe ọbụla ị chọrọ ka emeelụ gị, ikpughela akara a wee nweta m. Deelu m meseji na WhatsApp 070 373 11 163, mgbe ka emesịa nụ.